enwere akụkọ ọjọọ akọrọ onye dịkwa anyị wee nachi ya ama aka akụkọ ọjọọ anyị ncha ma ihe a ji gbakọ ebe a ọmaka nwanne anyị nwoke bụ Sinetọ Victor Umeh nke na-apụta ọkwa sineti wee si na ọnwere ihe ya emekwa ha lewe apụgaghị eturu ugo maka na gọvanọ bụ apụga ọ bụ na senatọs nọ na Abuja abụla apụga iwe ọma ya ka ya pụta maka anyị enwe synergy n'ndị Igbo kpọ synergy na anyị echikọta obi ọnụ wee na-arụ ọnụ wee sị na ọya adịla anyị mma ụkwụ anyị akpọrọ ya omewe n'abalị maka Chukwu nyere anyị ezigbo ndị ndu ndị anyị bụ ezigbo onye ndu ọ mụrụ ya abụ ọ jerekwa ya n'akwụkwọ onyinye Chukwu nyere ya ọ natara chi wee sị na ọya adịla anyị mma ọ na-asị Chukwu na-aja atọ ọjọọ n'otu ka anyị taa idibe site na Kraịst bụ onye nwanyị onye igwe ndị Igbo agwatago Family chairman family. Yeah, the chairman in the Guleme. Honorable Ilaro Fair. All of an ebe. Ogbatulu Anara, my blue Moria. I got even the moment I got rejected. I'm not saying no, no cap. Senator Chief Dr. Victor Chikodili Ohamadike Ndigbo Anambra Martin Amelamansi Anambra Jarabashi Kafi Igbo Bageli Ohamadike Ndigbo the People's Senator the Senator of our town, the youth Senator, the empowerment Senator, the 11th Senator Victor Umeh empower all the youth. It was very beautiful. I work at Kalaka, Igbo, Abuja, every year, That's a solution.
Something happened when Senator Chikodili in 11 months in office. Something happened. Very I'm from the Anambra 9th year. No, Ohamadike Ndigbo. Can I know you the mother? Oh yeah. APGA unanimously Ogoroko Naba ekene munu Ogano tekene munu Alo tekene munu Anambra kwenzonu Chief Senator Dr. Umeh I na sige no na bayi kana na fight OFR sorry easy lo me gezi okana ekete mke OFR na mke OFR namba anyị tụ ala kịta na ọ ga-enwe echi maka na olukele so a na-asị gị nnọọ anyị sa anyị na-ekene ndị gị na anyị ga-ebịa ofe anyị nọle bụ Vice Chairman Central of our great party anyị na-asị gị nnọọ Vin anyị na-asị unu nnọọ ka welcome ndị ọzọ niile sie ya na Senatorial wee bịa a na-ekelekwazi Igwe Amanuke the second His Royal Majesty Igwe Chijimbo Ezebilo a na-ekele Igwe ofe mmiri bụ ofe mmiri 1 ofe mmiri His Majesty LS ezokosiri mmadụ agụna mgbe enugo ala ọsa iwe anyị ji mmadụ ya eruwe na Anambra steeti dị buku ana ọ batara anya ama na ọ batago ọrụ ndị mmadụ ọbụrụ na nwansi kwuwe dị buku nọ ife ọ na-eme bari anya bụ afa ewere ya mara ya a na-ekele Igwe Ogbene His Royal Majesty Igwe Samson Chimakwa Oyawu the latest Awka North anyị na-ekele gị ọzọ na-abịa so a na-ekele party chairman anyị bụ Chimezie Ikwune na-ekele Eze Amansi Prince nke anyị na-ebuko ụdị Prince maka ekwo ihe ọzọ kịta mana enwere ikezi ebe a gwere nsogbu Prince Boniface Okonkwo Honorable Prince Okotuzu Otuzu so na-ekele Innocent Chukwuka
Party Secretary, James Omoka, Secretary Local Government. Dunga, Ntegube, Ekenonu, and Ekenonu Obana. Thank you, #1 citizen, Awka North, for Honorable Fernando Woodward. I really tell you that I think Sabat, only have leader Sabat. Really tell you that the man I am going to governor the more important. What will you tell you? What are Chairman Awka North? And yeah. Because the Bayan make a new. If I do a data, last Thursday I battle. Oh, I got one. The Obilanko or Igbo Nazo reps. That Thursday can go on. I got a back of Zota Sunday. Now, Senator Ohamadike Ndigbo Ogbatulu-Enyi Awka North. Igbo Awka North niile chiri Ogbatulu-Enyi Awka North. Na ọ ga-abịa taata bịa bụ anyị na ọ na-abịa consultation maka na mgbe gara aga well in the recent past ọtụtụ ihe ka anyị na-anụ na onye nke a na ọ na-apụta n'ịchọ nzọ sineti onye nke a na-apụta ịchọ nzọ sineti anyị na-anụkwa na-enwe anụrụ onwe ife okwu anụkata ndị mmadụ gbakọwa ndị sentral gbakọ asị ka anyị ọnya ka ọ pụta gazọ sineti ndị na-abụrụ ndị sentral bụ ndị pati anyị concerned APGA members and the core APGA members and I on their own. Here Ogbatulu Senate. When you see I Tio Koko, when you Tio Koko now, was on Senate Galaga, Unman Model, just briefly for how many months? 17 months. All we won in a Senate. No ten Senate, Burma Peace in Igbo. Burma Peace, Southeast Line. Burma Peace in Nigeria, Indiana, Emebu. He didn't represent just Central Senatorial Zone. He represented Southeast as he represented in Igbo. Na Senate. When that day was short-lived, on no China ka a na-achọ ịgba fọm ịzọ sineti ọzọ ndị Hausa ya ka anyị tinye okokoko because na ndị adịm aware na ndị Hausa naanị ya nọ na sineti ya ndị ugwu maka Hausa na ya Fulani ya ma ndị Yoruba ndị ebe tribe ọzọ niile nọ na sineti onye fi ọ na-asị ya anyị ma nke anyị na-ana na ọ nwere onye ọzọ ga-agba fọm at least they have seen what you did in the Senate na ma na ọ nwere onye ọzọ ọ sịkwa na ife politics anaghị eme ya like that ihe politics nwere ka o si ada ihe eji asị ya na ọ ama na ọ nwere onye ọzọ ga-agba fọm bụ na performance ya dị very outstanding na Senate and ndị abịa n'anya colleagues ihe n'anya ma na ọ bụ nọ na beva na ọ bụ na banwa na-agwa anya okwu na-emenwu 1/10 of iwu na-eme na Senate na ọ nwere onye ọzọ ga-agba fọm izosowe Senate onwe na-asị na ebe ọ bụ na imechara all this na ọkwa na ndị ọzọ agba fọm of course na anyị ma na ide ejizo election mana ụnụ fụrụ etu o si wee gaa ibe ọtụtụ ibe emelụ in the process mechazele ọwa ebe ụlọ ọjọọ ya chiri ọzọ that Senate ndị mmadụ wee na-asị na ndị Igbo eluzuo nnukwu ibe in that past
4 years or 3 years and I know now. Una can anu onu ndi Igbo atụ na ndị Igbo atụrụ na Senate. Onye je ọnọrọ ochie na ọ na-abịa federal gọọmenti na-abịa lobby na-eweta na-eri ekwe constituency project asụ ovu oyibo enhancement of literacy campaign ma ọ bụ enhancement of nke a na-asụ ogologo oyibo ede ya n'akwụkwọ ebuba billions n'ụlọ mana that short period Amadike ejelu ọkwa mụ na ụlọ iwe eje keke na Amawbia constituency project I wee mmadụ onwere iwe na constituency project abụrụ so n'oyibo maọbụ n'akwụkwọ ka a na-ebi I wee mmadụ na constituency project iwe a sịrị si nye mụ na unu ndị a na-anọchite anya ba o nwere onye na-abụ enhancement of literacy anya and our promotion of teaching maọbụ provision of teaching nke and abịa anya oyibo a na-ekwu onye eri ego mana nke anyị bụrụ ya anya ogo keke go ebe dị iche iche kpọkọọ ndị Anambra Central Senatorial Zone anyị jee Amawbia eke na kecha anya wee kwuo okwu that day say this is how to be a senator. This is how and the best and only way to be a senator. Ndị mmadụ okụziela ndị mmadụ na-eme uri ahụ eme sisi ahụ mechara ka ndị na-azọ iru oche mgbe niile ka ha mezie eme nwerụkwụ n'onye ahụ ọnwụghị mkpụrụgbụ ọ nọ ebe a mee projects ndị ọzọ ihe constituency project a na various communities, various local government areas in the Central Senatorial Zone. Street light adị ebe a lụtụrụ anyị nwa ndị Amanuke primary school lụtụrụ Ebenebe health center lụtụrụ Ebenebe even primary school dị two edewe community by community evu iwe o debere ọ rụrụ o mere ọkwafu mmiri na rurum gbafuo na isu anyị ọcha so ị na-aga community by community ivuru footprint ya nya ife ọ rapụrụ ụzọ otu wee gaa ife ọ rapụrụ ya n'oge sineti a wee ma na sineti abụrụ sọsọ ebe a na-eje asụ oyibo ndị mmadụ wee n'anya tie nnukwu mkpu ọ bụrụkwa nsọsọ iwe ndị a because iwe ndị a ọ na-ewelata bụ nke enyerie maọbụ ọ nụtara ọgụ ya sị ka ya nye ndị beba ndị ọzọ nụta ọgụ maọbụ enye ọha nye wee tii n'akpa ọ nụta ọgụ maọbụ asị ya ngwa gị nye onye ruo n'ibe ya ọzọ a na-ekwuzi bụ nke kacha nke bụ na mgbe ọbụla eji wee mekpuwe ndị Igbo mgbe ọbụla eji wee nwee ife mkpagbu gbasara ndị Igbo onye ọbụ onye na-akwụrụ ọtọ ọnwa mbọsị nọ na-enere TV ka a na-ekwu o nwere apọịntmentị emelụ mechaa EFCC ọkwa directors dị ebe so nọrụ fịa ka ọ kwụ ọtọ maka iwere okwu n'ụwa adịghị ebu onye abụọ na-egwe na Naịjirịa ọ bụ eziokwu okwu n'ụwa adịghị anya elu isi a na mmanwụ ya pụta anyị mbịa nso na TV ọgwụ na-agwaba na apọịntmentị emere na zon ndị etu a na-etighe zon ndị etu a chi nwa na-abụ zon ndị etu a dị nke a na ndị Igbo enwere ọnọdụ n'ime ya bụ apọịntmentị n'ihe kwere na ya na-agwa President of Nigeria na ife ya wetara ka eme approve na Senate ihe kwere na ndị bebe a nọrọ na ya na-asị na enwere ike okwute enyi ọdịnọgwụ mana let me tell you okwucheli ya I stand there and step for that bill down na Senate si ka enyobe ya anya
The next thing I was able to go ahead and what and you have no mistake. So many things. All when there, some of these now at work. We went the mother with Tyler. We'll do the work over. Where are you? Yeah, but I know original mistake in the past. Not a mistake. But I know I'm involved. Yeah. I will go even not I can no banana or got the other way round. Kita ale ku kwasara ndị Igbo etu egesu eme onye Igbo bụrụ president of Nigeria. Because I like the engineer Amanuke, welcome you and Abu Always as Amanuke. I would give Buaga. No, sir. Thank you. Two is it. Nane Nobuwe na Nigeria. And when Nigeria did no only where did the executive power like a president. Our president in Zik. Now at a far below. In Zik, Kana was ceremonial president. Now I get all back on a ceremony. Now ceremonial. Honor Abalu, Abacha, the general government of our below, the government. Honor figurehead, come on, look mad. Amaya Amanu, Nigeria. Makola of News of Nigeria. Mahobu president in Igbo Kawano Lonodu, executive president in Anambra. Those here Nigeria, it was lady. Makuma and Igbo will always preach. Upon the Zoku. I went there. That no. Even the water go. I told you to me, na Central Senatorial Zone. I told you to me, na North Senatorial Zone. I told you to me, na South Senatorial Zone. So I know you na 3 zones of Imo. Ebonyi, Enugu, and Abia states. I wear such people. I am Antabu wine now in Asi. Now, Ndibu Nane, Bebu, and Bebu. Makoyan can neku, Ibia neku, Onoza neku. Manivana Yobo. Sikatila is also Vuke. Victor, Nkava Imole, we sit July, Nkaiaka, Nkanya, we sit Dugolania, Candozo. What was it was here, where the care? Or as your own Rumana or Nameke. Honor wine up to 5, Namaka 9. Dobalia can't equima. Obli Bevan Namakan Bobuna, Omel Goji. Ogbatulu-Enyi Ọbọkacha ọbọ na agọlụ mmadụ bụ ya na arịọ Chukwu ka ọ tụọ go owu ka ịma na nwe ya amụta sosia bụ maka na ịma mechiri ezu ụmụazị ya ma ụmụ zụchacha onye ọbụla nọzala ọnọdụ as nna ma ya nwa bụ nna ka nọ ndụ anyị na-arịọ Chukwu na tinyere anyị oke Victor nụ and I will request one anya no me. I will rely Makana over my value to go name and a melon. One guy you want to know the other. I get you go to let West William believe I name na Anambra State, you name na Central. Makana also buy me, can so play now somebody like Professor Sisi Soludo, but I is a governor. I've found out the power form. Or when you see my form,
nwere onye ọzọ kwesịrị ịgba fọm. The process ekwesịrị ịta anyị ahụhụ, o kwesịrị iri anyị ije niile olile anyị. I'm very happy na emekoche jeru jana tupu amago nke kacha mma owote na nwoke kwugaba. I'm sure na ya ọ ga-achọ a team ọ ga-abụ onwe ndị mmadụ na-asị yes ọ nọ n'ebe a kwuo kpọm ka ọ daa ụda na Abuja anọla Abuja kwa akwara kparara m eme na ma Central ma Anambra steeti niile. I'm very happy na Ohamadike nọ with us today. Know the Labro campaign. Nwunye a na-akpa nkata wee sị m otu ọma nwekwara iwe ọgbakọ niile a na-eme na-asị ya na-apụta ka ọzọ sineti nke a na-anụ ọsị m kedu ndị be anyị kwuru anyị sikwu onye abịa na zọọ nwoke a na-abịa abịa ọ ya abịa ka anyị kwuo anyị gwazie anya n'iru ya direct na nke a bụ ihe anyị chọrọ onye a na-agba akwụkwọ asị ya ikwetere na onye a ga-arụgo iwe na ọgwụ ụlọ ọsị ya nke a bụ ihe m chọrọ nke a bụ ihe ndị Awka North chọrọ. Ọ nwere one person na-adịbụrụ eme politics na Awka North onye ụlọ Igbo an architect from ebe ahụrụ ya ebe ụmụ mbọsị mkpọ stakeholders meeting by the civil servants ọsị m na wee bịara ebe ịtụkpa ime politics when you enter meeting that day bụ na prọfesọ Sisi Soludo na-azọ gọvanọ na wee chọrọ itinye aka tinye ụkpa na wee na-akwa achọ nọ ipobisaịz onwe ma ọ ka amarụwa ma ọ bụ disa na-atụ nọ na mpụta ọ pụtara ụtọ nnukwu ụtọ ma wee chọọ na ha ga-eme ihe ọbụla ha nwere ike ụdị mmadụ abụrụ gọvanọ Anambra steeti na a ga-abụ ibe dị iche na ya wee na-elepụ anya kịta then this guy what about me when I've got the same architect. I have an ordinary political meeting in Mavia mana nkịta mmụọ ji eto ọdụ nkịta ta ọdụ ọrụ anya ka eji atụpụta n'ihe a dị mma mmefu anya wee akịta gọọmenti nke soro ụda ahụ ka anyị legidere onwe isi nwoke na nke ka anyị ebe n'isi ọrụ eziokwu ọbara oje ekele ọbara odu zon nwa zonu APGA APGA Okokoroko. Today, I am very united. Very united. Although na local government in those na central, maọbụ na Anambra State ga-adị ka Awka North. Ma sị na ihe gbasara politics ma election ndọrọndọrọ ma na-abịa arụrị nne. Because Awka North na-agbakọ mme n'Ugwu at all times. I na-ebe ndị isi mgbe igwe dị ndụ igwe amansi that just left us. Mgbe ọ dị ndụ ọ bụrụ obe maka anọ na bie ka anyị na-anọ ndị nkwe my leader nso mgbe emechacha everything n'ọnya nwa nke o kwuru anyị na-eme ya ndị ọzọ merie before olutue o wee megidezie by the grace of God a na-agbakọzi ebe a na-agbakọ onye ọbụla bụ onye Awka North ga-etinye mvọli ọma ma ọ bụ ga-etinye ka anyị ghara ịdị na-aga n'ihu onye ọbụla nwana ọ chọrọ ime na Holy Ghost Awka North will continue to be in peace. Yes, ụlọ nwaanyị ọnwụrụ ebe akpọrọ aja oke ngwere anọrọ. Out of every two of them must be Judas. Mana as a Ukraine akwa Judas. Ihe oche Judas.
the disciple Jesus and also Jesus, all those who apostles, the apostles, thank you, So, Awka North Garden united like this. Election open again, you don't have one abroad because of Senate. You don't have one abroad as only she APGA, Edwemala APGA, na Nigeria. And I got all like this united under one umbrella. When we can name all those things our founding fathers can you go away in Nigeria? I got to call at all times, continually near. My ear, good to go my which means all led to Amanuke. Yes, the face of Africa, the tell Africa. So, Senator Dr. Umeh Ohamadike Ndigbo. Ụmụnụ ga-azụ ụnụ ọ ga-adịrị ụnụ mma. APGA APGA anyị na nwanne ya kokoroko Chief the special advisor to the government Ogbatuluenyi Awka North ndị niile bụ ndị na-alụ na gọọmenti anyị na-ekene unu. I'm making as in the ward chairman, I mean, now ward executive in the Bakoleva, or Katasi Chibo, chairman of ward chairman Awka North. I'm making it. Even if my head I because Madeleine, or Katasi architect, who not ever politics. A queen Nadia, a Putanoke. Onwe anyị dị iche onye eme maka na onye asị apụta ga-asị kedu onye na-eji efu onwe ya ekwu na ọ ya abịa atawa ụka tatawa Sọnde. Ana m ekele ndị Awka North niile n'agbanyeghị na ụka bụ tata unu nwere ike gbakọkwa otu a na m ga-abịa ọ ga-adịrị ụnụ mma. Abụ m onye Awka North na politiks. Onye Awka North bụ na otego mba local gọọmenti a n'anya. Onye na-eme ebe a na-anara abịa soro na-eme. Enwe nsogbu ana m esoro ndị ya akpa udo n'Awka North. From former leader Igbo bịa na nke Igbakigba na-eme kịta. Ọ bụ ofe mmiri ọ bụ ofe mmiri. Otego bụrụ m mekọbalụ. Ọ bụrụ ibe tata. Kama ọ na-abụ ibe na-eme ọ bụrụ mmadụ nke na-ama ebe o si abịa maka na ọ bụrụ onye na-alụ nne were nye nyaba isi otu ọnụ mana ibe niile na-ebe a nọ na-abịa one way or the other emetụgo m onye ọbụla aka. Nke a bụ eze na-agụ nke onye nke dị obere ezumike ebebe Uchendu ọmụkwara na azụmahịa politiks na Anambra steeti. N'akara akụ n'aka mụ mere kọmishọna mee chairman housing corporation nye tiketi ka ọzọ ha sọvret ugbo na-abụ tinye kọsmas eze nwa Okonkwo chairman local gọọmenti a. O nwere ya na-akọbọ ka m na-eme ibe a adịmana ego na adịbe m na-ekwu ego lida n'ebe a mụ na adịbe ezigbo mma maka mfe onye na-emesiri ike akwụ ya n'azụ nwere na-emegide all short nke oji nọ na executive council na Anambra State na special advisor ọkọbọ afọ bịa weta CV ya n'ime ya ọ dị mma ọ bụla onye na-eme CV ike nke na adịsị agaba kemgbe alụ taa a na-akụ n'azụ na-eme ihe niile a na-eme ibe mmemme nọ ebe o megburu mmadụ
adịmachọ ka emegbuo mmadụ ọyịre na anụrụ ọgụ ya mgbe niile ya na ọka na ọtọ ahụ nere n'anya mụ na ụnụ aga m asị na adịghị ka mụ na ọgbara akwụkwọ maka na afọ m ọka na ọtụ dịka lokal gọọmenti a ga-enyere aka onye ga-enye m ncha na ude solunu Victor ga-aba Victor ga-aga lelekwa imesiana Victor n'anya asa mma nwoke ikorobịa dị mma ọ na-alụ nke afọlọ n'anya site kulie tantam ọgbọnụ ya mbamọbụ ya mbulelu ya kọmputa onye na-ewe ka were onye na-asụ ha asụma onye Thank you very much. Thank you very much. Thank you very much. Ndị be anyị na-ekwu na ụsọ ka a na-atọ ụsọta ibe o pego aka ndị Awka North niile gbakọrọ dịka aka wee chie m Ogbatuluenyi Awka North ọrụ ọbụ a na-emekwa His Majesty Igwe Kenneth Okonkwo chie m nwa Chinemelu n'Amansi ihe nchi nwa Chinemelu mgbe o nwere oge eburu m ka a tụfuo uwe nụrụ ọgụ anwa with support ndị Awka North. Ndị Awka North kwụ n'azụ ndị kọtụ maka ebe a na-emekịta onye ịkụ ọkwụ ọka onye Korean wee si onye na-achụ m oge anwa na ọma agafe nnọọ Korea anyị megide ya ruo edowe naanị ọrịa ka igwe ji wee sị m ka ọ chụọ m ochie m ọ chụbara agụ ọbịa nsị mba ya gbanụ nọ nke nwayọọ chie m o wee chie nwa Chinemelu mmadụ nke anwa n'Amansi maka ebe ọ sị na ọ ga-echi mgbe ọ chụbara agụ ọbịa nsị ama nke a bụ nke ngala ama adịmeta ngala o wee chie nwa Chinemelu ya ka anyị na-emekwa His Majesty Obododo chie m agada gbachiri ụzọ akụpe ya nwoke onye na-anọchiri kama na ụzọ na-anọchi bụ ịnọchi ihe ọjọọ ọzọ mgbe ịbịa na n'imegbu mmadụ m ajụ so na mụ na ndị mmadụ emetụtaghị aka na Awka North wụrụ ọyị ndị Awka North wụrụ ndị ọyị wụrụ ndị na-atụkwasị obi 2015 oge m zọrọ seneti nke izizi resọt Awka North bụ ụzọ pụta mgbe m nwere ebe a bụ 8,000 something votes n'Awka North n'agbanyeghị oge anọ Jonathan na PDP na-achị a na-ebukọ ebe ndị Awka North kwechiri nwee 8,000 PDP nwee 6,000 aga m na wute over 2,000 oge ha jezi nọchie ka m hapụ ije sineti anwa oge m kansụrụ wayeva group a na-anọ oge for 2 years wee na-ekpe ekpere sị na ọ bụgodo abalị na-abụọ ka m je na sineti na m ga-eleta Awka North ọrụ kwuru wee baa jụrụ ese kedu ebe dịgasị mkpa mụ na ịgba na-akpa na ndị stakeholders a na-agwa m na-esi ọnwụ n'ụlọ nwefọ ọnụ ọtụ ka ya bụrụ obere anya mmiri tupu ya dee akwụkwọ ahụ ya dee ya ede ndị ebenebe ntinye ego nwere ebe asị ụmụaka na-agụ akwụkwọ n'okpuru mango ntinye klasrum bụ ọka ebe ahụ sirụa ya metakwa tinye ebe health center na ebenebe ọ bụ chigoro ndị megasịrị ebe a street light dị ebe a ọ mụwatielie classroom block na ọgbaofe mmiri mụwatielie n'ugbedekwa mụwatie 4 room classroom block na-eme ndị rumu a sị na mmiri adị ebe a ndị gbapuo na mmiri with overhead tank ọrụ ka o mee bifo na ọcha the same thing agbapụrụ mmiri ahụ kama na ịma na itinye project ndị na-eme execute na gọọmenti agencies ebe ndị wayo ba na-eme etu ha si eme mana Igbakigba tigodo ebe agbapụ onye mmiri ebe ndị ọzọ na-esozi ya mana agbanyeghị nke a achọrọ m ịkọwara ụnụ na ịzụ mmadụ ka ịgbapụ mmiri nwere onye ga-azụ nụ enyere mmadụ 10 scholarship na Awka North ebe na university na 2018 kere akwụkwọ ahụ ndị Awka North ebe a mmadụ nne maka o nwekwa na amachi ụmụaka gịnị Ọgọchukwu mere gen ọ nọ Unizik emegara guidance and counseling na onye isu a na ọcha Okafọ Aloysius
Ikechukwu. On the pharmaceutical technology na polytechnic dị na Nekede. Onye abụọ family cover. Ekpone Chukwudi Anthony. On the political science. Na Unizik. Ewu mami ya? Ọnwa gị? Na Unizik. Okafor Ogbatuluenyi Awka on Unizik, religion and human relations. And then fortune, abundance, Unizik, on applied microbiology. Mmadu Chimezie Titus, on University of Nigeria and Nsukka. But Okafor Ogbatuluenyi onye Ugbenni. No, Ekpone onye Ugbenni. Okafor Ugbenni. Ugbenni bụ onye ọzọ. Okafor Ogbatuluenyi onye Ugbenni. Ekpone onye Ugbenni. And then fortune, abundance, then applied microbiology, onye Mgbapụ. Mmadu Chimezie Titus on University of Nigeria and Nsukka. On dentistry and dental surgery. Udem Nkem Juliet. On Chikodili University in Ibadan. On psychology, or graduate to go. Ukonye Mgbapụ, I graduate to go. Udem onye Achala, or graduate to go. Okay, na-eke we are na-enweta. Igbo Chika Emmanuel, on Unizik, on electronics and computer engineering. Onye room. Agomado Chinonso Christian. On Chukwu Emeka University, on law. Or graduate to go. Or do one. Oh my God. Oh, computer science and electronic engineering. Computer science. On a 400 level. Agomado Chinonso, the law. Or graduate to go in Amanuke. Obia gini diva Obia. Nkem Dika Meridian. On a Unizik. On a Igbo and Asian studies. Or graduate to go in Amansi. On a Wulonyo na Onye Achala. Okafor, nwa Emmanuel Okafor. Nwa nwoke nọ na 5th year in medicine. Ọ mụ na azụ ya. Then next year, I'll graduate a medical doctor. I didn't live never. Even in Angus, I have had the 10. It's in one more car for the 11. 10 of them on a university. So 4 on a polytechnic away HND. And even na colon on the Awka North, India Nine. Now 2018, I have a scholarship. I was at 2019, a mayor election. Anambra was in Okwe. No problem. It's the best. So now, even I went to Awka North, but by next year, my mother graduates in a university. We have 11 graduates and 2 medical doctors. From me. Okay. Obondo. Also, yes, I know what I was saying. Let me go on there. Ogbatulu-Enyi Awka North. Obodo. Asna, is drama and now for Ogbatulu-Enyi. Now, when you had the election in 2019, it could create to Eku. The following channel transfer to my Victim Education Foundation. We put out like that. Oh, for sure, I will also know if I just say to Sophia, I disbanded. But I made sure I graduated in a university. Yes, offer one more time. By next month, we'll go out and graduate in a university. When you make a case, I'm wayo. I'm a politician, wayo. I'm a good Chineke, even in them. And even the name of Balon Madu.
maka ime ebe ga-abara mmadụ ọbalị ndị anyị na-agụ abụba na ọgwụnụ ọ bụrụ na ebe dị etu ọ dị aka na-ewekwa more people mana ebe dọkịta ya wekwa more people ma ndị abụọ ibe m bịara tata bụ ịgwa ụnụ ndị Awka North na ọtụtụ ndị mmadụ na-agwa m na kemgbe m si na sineti pụ na-ada afụzi okwu ogologo na-ekwu maka ndị Igbo ndị obodo oyibo kpuru okpu a ndị Igbo bi n'obodo oyibo onye ọra na-agụ onye ga-ehostu na bie maka ọ na-ekiri na TV na-abụghị mma na sineti anyị asị na ọ bụrụ na ị nọ ebe ahụ gị na-abara ibe n'ụrụ na-agbanwe ndị na-anụrụ ndị Igbo ọgụ na sineti ọyịla ka ha na-ekwu na ọ na abara ibe otebe ọnọ na mgbe njelu ọ fọzụrụ 17 months nke na-agafelu mana a bịara n'ebe ahụ bido malite wee kpọtụrụ ka agụ na ndị Igbo soro ndị Naijiria ụnụ si na ndị Igbo na-eketa okeba ụnụ arapụ ndị Igbo ka ha jirela onwe ha ọ bụrụ na anyị anọkọ ọnụ enye ndị ebe a ekewe ibe dị n'ọbịa ekepụrụ agụ nkwara nna ya so nwere ọbịa ndị Igbo so nwere Naijiria ọ bụrụ ibe mmadụ ga-arụ ọnụ eje na-ekwu ọ na-atụ ụjọ oge nna nọ ọbụ na sineti maka rights ndị be anyị ihe ya lụrụ ndị be anyị o nwere ndị be anyị na sineti ebe anwa nna aba asị m jikwa nwayọọ na a na-etepụ ihe etepụ atị ha mechie ọnụ na mkpuo ya ba anụrụ eje n'ilo mee press conference ọ dịla ụda onwere a na-atụrụ ụjọ ime amụnye ọkụ ga-enye ife tinye n'okpuru tebụl ihe tinye n'elu tebụl na a bịara na sineti ịkụ mgbịrịmgba ka ndị Naijiria chegharịa ibe a na-eme ndị Igbo adịrọ mma Igbakigba ekwuwe maka ofu n'ime ha ihe gbasara seneti ndị EFCC ewetaghị ka eme ya apruvu mmekọta aka eto wenye aka na ọ dị na vidiyo ndị mmadụ fụrụ ya ọtụtụ ndị mmadụ abụghị ya mgbe chọrọ na m ekwere n'ibe ya na ndị Yoruba ji mmadụ na-abụọ ndị ugwu Awụsa jide mmadụ ịnọ ọ bụrụ 6 na South East enwere mmadụ South South enwere mmadụ kedu ka a ga-esi mebe ayọrọ m ka m wetuo ọnụ n'oge emezi oge ọzọ ka a kpachapụ anya chere na nke a na ọkịta ka ya kpachapụ anya m anya maka na ndị a na-etinye ga-anọ 5 years so na ndị Igbo ga-anọ nọ 5 years ọ na-anọ na EFCC board commission senate president m na-adị na majọgide m njụ o wee kpọtụwa na senate bọsị ahụ jọkata achụsịa ndị m kamera ma akpọchi ụzọ ndị Awụsa ji aka ha tinye 1 kwuo na ife sinetọ ume na-ekwu eziokwu akwụcha ya na-agri na a ga-ewecha list atọ Buhari na ma confirm ya ya oge anyị nachitere azụ ka agwa ndị mmadụ ihe ekpebiri mgbe a ji close door session Senate President na this today sent back to Buhari for further legislative action ndị mmadụ tie ndị press anụ ọma apụ na chema bọsị anwa ka eke ofu onye nwere ike ime ebe dị etu a maka onye ọrụ na-ekweta gosi gawa n'iru nwa mụ ajụ o wee zọrọ ya nzọtị ya kịta emego Buhari for 3 years o send another list on October last year ka o send the list ọfụ for that commission etinye onye Enugu steeti ka o represent South East onye Enugu steeti nọ there for South East now etinye onye Edo steeti ka ọ nọcha anya ndị South South ndị enwe tiri ọbụbụ before ka ọ nọcha anya ndị South South onye ojikwu na adịghị ekwu sọsọ maka ndebe anyị na ndị a na-emegbu emegbu ndị South South nweta mmadụ ndị Cross River etinye were onye Cross River mee sekretarị ọ dị mmadụ ịtọ from South mmadụ ịtọ from North abalansi ya ihe ọ bụrụ na m mechiri ọnụ nke ahụ agavelu vigilante ọrụ na-ekwu ndị a na-ebu egbe anya ya n'onu a chọrọ imechi oge nọ na sineti ekwusi na kọrọ onye ọrụ na egbe kọmishọna polisi nọ na Anambra anakọrọga egbe onye na-abụta egbe oji ụfọdụ ji emi egbe ha na amị kpochicha ya na aja ka a ghara ịbịa nalaba egbe ọnụ ọnwa kụrụ na sineti wee gwa na vigilante dị ndị Anambra mma si gwa IG of police ka ọ kwụsị na ndị vigilante Anambra steeti egbe
maka na ọ tọrọ ịnakọ ndị mmadụ egbe nwere nọ n'ala egbe n'ugwu Awụsa ọ bụ nkwu na sineti iwe ekụta ha n'ọzọ na ọ na-aka ahụpụ ha gbanwere n'abọ nche na TV ka emere mmiri na-abụ egbe nakọta ndị Anambra vigilante a na-egosi na TV na ndị ugwu a bụ AK-47 na-agbawusi ndị mmadụ na onwe ya natara ma ọ bụghị ofu shotgun aramenderi ka emezinye na ọ dịrọ mma abata m mgbe after 1 week IGP police president will suspend the action after the action I na vigilante ebe a oke mmanwụ ọ bụ na m mechiri ọnụ ebukọrọ egbe jewalụ onye ejeje sineti ka m na-agwa ụnụ ewe ya na-alụ etinye ha n'Igbo ọnụ siri ọnwụ na a ga-etinye na plan ibe eji ekwe n'ibe a na-alụbabeghị na manachiya ha aga ụlọ mmechiara azụ anyị aka tinye okwu n'obu trauza ịlọrụ ụlọ oke ga-efuo ibe anyị gosiri ụlọ nne n'Awka North etu ka ọ dị na Revo 7 local gọọmenti maka scholarship nye dị 76 10 per local government. So now my students on that scholarship, they are 76, a graduate by next year, Anambra Central. From university there, Mandi doctor, medicine, Mandi architecture, Mandi law, Mandi pharmacy. Umaka, when we go to by next year, Banka Sena University. Or if I can get only will be mad, Jonathan the mad. Okosede. Then ọ bụrụ ọsọ oge na-eje agara m na ọ bụrụ maka constituency project ọsọ ka m ga-eje Abuja na constituency project ga-adị na m ga-enweta ihe nyafụ tinye ana m na-eri kọbọ na ya ma na-ewe kọbọ ndị na-alụrụ ya n'ọrụ a na-ekwu n'alụ na ọ nwere onye m na kọbọ onye si na m nyere kọntrakt ka ọ lụọ anything ya wetara m 5,000 ya gwa ndị mmadụ niile ka mụ na mbụ onye ori enwere ọnwa kọbọ ọ na-agwa m ndị be anyị n'aka m ga-akpọnyere va bụ na ndị Abuja na ha ga-anụ olu m na m ga-ekwu ha ọnụ va onye ka ndị ebe ahụ adị m atụ ụjọ enwere m the experience ihe na-eme na Nigeria o nwere onye amara na Nigeria na Buhari for the past 20 years Victor Umeh nwoke okporo ede one cap ha amarụgo na nwa adị ekwe adị m eri bribe o nwere ibe a ga-eme kịta na Abuja asị ka asa anyị akwụkwọ ka eke ego enweghị ihe bute n'ọfịs m ọka mana m emewe the money ọ dịrọ possible na-esele m ihe ọ nọ ebe a o nwere ndị enyere contract ka ha jebe ahịa constituency project ka na-eme advertise kwaja ka asọtụ aka ekwu otu o si eme ya kwagwa ya ọtụrụ ha gwakwara m a ga-achụ ha ọsọ ịnụ so nke ọ na-eme asịrị iwu na onye ahụ ga-alụ ya ọ ife ọ bụ ekere 50 million naira to everybody ka ebe sign ya akwụkwọ oge a chọrọ ịchụpụ senate president nso na ma sign akpọ m yọọ m nso na ma sign onwere dị man mere ndị mmadụ ekele ego a na sign as eweta dis na mmadụ 46 na sign go mbọsa na akọdị ime ma mgbe tiketi jere n'obodo oyibo mana ma anọ ebe akpara arụ dị etu a onye ka ha jiri kpue mask n'ihu na August 7th 2018 ọkwụrụ bụ etu o si mee ọrịa pọpọ achọ DGSSS because of that abụrụ na ego na-eje akpịrị ego ihe na ego ebi ime aka na nonsense I can never do it onye ka o si maka ihe na-emetu anwa eriwe oke ụmụnne gị imechi ọnụ ime ekwu okwu ka ọ marụgo na sineti azụ onye adịghị ngarị onye ọ na-amarụgo onye nwu na Naịjirịa o wee bụrụ na nke 2019 a na-alụ aka o nwere onye mere ife ọjọọ onye ọ na-agbara mbọ ka m winie ihe mere na 2019 na onwere onye win na election na APGA bụ na Peter Obi vice presidential candidate PDP ohe mere so onye chee na nne ya anya na onwe na-eme ntị a sị ka a tụgharị PDP ihe niile ka Peter Obi wee bụrụ vice president agwa m ụmụnne nwaanyị nyechara 50,000 oge na-eme empowerment onwe obodo m ejero na-eke ụmụ nwaanyị 50,000 ka ọ wee bido obere biznes tebụl mgbe a tụziri vootu aghọrị onye ọnatụrụ na nke abụ nke ndị PDP onye ọnatụra PDP o nweziri ndị sikere mgbe a atụzi nke Ohamadike asị a na-atụ anya ya ọchị aga n'izuru aka ma alụ eme ya
So na ebe ọ nwere ndị Igbo chọrọ vice president oge ahụ, ọnụ a ga-ata dị ahụhụ, anabatara ya n'obi ọcha. Maka ọ na-atụtara oge ahụ Peter bụ vice president, ọ ga-abala anyị. Mana a chụbaziri ibe dị n'obi wele nke dị n'ọba ọzọ n'elu. So ọ ebe ahụ na-affect. Mana a na-ekerekwa ụnụ niile maka na ibe m nwere 85,000 votes wee gba sekọndụ. 85,000 votes ahụ nwere obere ibe. Despite etu ahụ esi wee rụọ ọgụ ahụ, akpọrọ na ndị PG na youth leaders na women leaders, gọvanọ PDP ka a ga-atụ. Ihe nnukwu ka na-ama ọkwa n'ọ PDP. So nnenye niile anya o wee bụ nọ abụcha ụtọ ka nta m nye efe ka a mara ndị Igbo enweta ife a na-achọ mana anyị jere anyị enwetaghị ihe. Ndị mmadụ tụgharịa merezi akwa kedu ihe meziri ibe a ebe mere ọbụrụ ibe ka ha chọrọ a ga-ewu iyi mana nke ahụ agaana. Nke kịta bụ na ekwuenie ọ maka ibe mmelụ ka ndị Igbo niile ndị onye ọma na-azụ onye Igbo ụmụ na onye ọma anaghị adị mma na be nne ya. Ụmụ soro m site ebe a pụọ jee ebe dịka Lagos na Abuja wee jee ebe ọ na ndị Igbo nọ ma ọ bụ n'obodo oyibo. Etu esi amakụ m ga-adị ka bafuru onye amụma. Yes, all of the strong I must come back to the Senate. You must come back to the Senate. Like I na-emezi ndị movement for good governance dọdọ na December 27 na Christmas ụlọ ewu na abọbịa si na ofe ewu ekene m maka election soludo na mgbara ajụ tinye isi bụrụ ọwa ọka na nke ọzọ a na-enye m ewu nke a na m jepụta na Senate na nyejekwa back na Central ka efilie the void mgbanwe ndị izi bịakwuye as a group. Onye na January 10 ndị Igbo niile bi na Cote d'Ivoire, Ivory Coast wee zite delegation of 6 people. Igbo niile onye isi onye n'ise Chief James Ezike Osalas Ezike wee duru their leaders bịa na Benin na village wee sị na ndị Igbo zitere ka ha bịa gwa m biko na m ga-ejekwa Senate ha nwere ihe na-anụ n'anya na Nigeria na Senate. Ọ na-agbagba TV ga-abụ ebe m na-akwụ ọtọ na-ekwu okwu maka ndị ba mụ na ndị obodo dị iche na-asọ mpi na-ekwu akọwa etu esi wee dị akịta na ha na-abụzi ya ha ga-aka ayọ m n'oge elekshọn na ha ga-anata ha ga-etikwu ego ọ ha ga-ayọ m na mbikọ na nzọ Senate. Emekwara ndị pati ndị ọzọ niile gbakọ bịakwa sụnọ ka m jee Senate ndị azọ aba na-atụ anya n'aka m isi oke onye gbachara sị na m anụgo onu na Jenụwarị 27 ndị mmadụ wee gbakọọ na Ọma Event Center n'Ọka anọkọ n'ebe ahụ ndị bịara ebe a hiri nne ndị nọcha ebe a juru ebe ahụ asị na ọka akpọọ vitu ka onye jekwa Senate onye nọta ya ndị Anambra Central wee si ebe ahụ na-ewelite olu ndị Igbo ekwute nke ahụ nlele ya ọ dara ụda ibe bịara ebe ahụ ka nkụ prominent people wee sị na ibe ndị a niile na-akpọ m na-agwa m ka nje mee ọ gwọrọ mmadụ ka a na-agụ ya mana anaghị azụ ụdị otu a n'ike maka abụ m afọ dị na ya. Ọ bụrụ na m ga-eje Senate ka m jee kelebe ego tire na akpa ka m jee rụọ ụlọ ma ọ nwetire ya abara m na ezinụlọ m etire m ọnwụ mana ọ bụrụ na ije ka ahụhụ jee chụọ aja ọkọ ihe ịchọ ikwu eziokwu ihe aka ahụhụ otu ọ nọrọ eme na Abuja nke a na-akụrụ maka na na-enwenye akịrị na-ekwu ya na ibe so ibe si elu bụ na once a mara tiri gị ekwe echi ite ndị bụ ụlọ ama na-agba gị na izobe a na-eke ego ebughị ọnụ na elu mkpụrụ ọtọ maka na emere ndị power of speech ọ nwere na-akpọ power of speech onye ga-ekwu okwu anụ onu ya nke ahụ so na ihe elu nkwucha anya onye ọbụla asọrọ nda maka na meji argument logic facts everything were eme ya. So onye si nọ ibe ọjọọ ma idogbu ndị mmadụ ka a ga-eji wee chi Naijiria ọ na-ahụ nkesị ya ndị agha anaghị ekwe ajọin ya m wee sị na nwoke a na-ekwu n'ụlọ bịa n'eziokwu bịa. So ị ga-enwe the power to convince people
ime ka ndị mmadụ kweta n'ihe ị na-ekwu tupu ije ịnọchite anya mmadụ. Ọ bụrụ na ị mara okwu nọchite mmadụ, onye o gburu na-anọchite anya mmadụ n'ebe a na-eme debate ndị a na ọdịrọ pọsịbụl. Ọ ya bụ ife dị na ya. Ya bụ ife a na-achịgharị ka m mechara ọnọdụ ndị Igbo anya na Naịjirịa wee malụ na kịta a na-ekwukwa onye ga-abụ prezidenti Naịjirịa a na-akpa ndị Igbo overhead. Ọ bụrụ na akpa ya overhead, Obi Igbo abụrụ prezidenti na 2023, ebe ọzọ a ga-anụ ọgụ na sineti. Ọ bụrụ ọzọ nwezi ebe ọzọ ya ekwu okwu ọsọ na sineti, House of Rep go lower house. Mana ebe ndị gbalụ mgbọrọgwụ na Naịjirịa na-anọgụ na sineti, ije ebe ahụ ebe a na-apụ ebe ahụ bụ ma ndị retired army generals, former governors, former ambassadors, onwerekwe nke na-abụ maazị retired people ka ndị obodo ọzọ na-akpọkọta nwunye ebe ahụ. Ọ ga-afịa arụ efu onye karịrị ihe dịka 55-60 years na sineti. Anyị nwajere elu jere maka na abụgo national chairman APGA 10 years. Adịghị m na nwata na ọnụ oke. Yes. 10 years m lụrụ national chairman APGA. Arụ na ejiri Obasanjo na-agwa ihe like na TV. Ụna na-ahụ m oge anwa. Hama ndị Igbo. Abịa agwa m na Obasanjo ga-ebi ilu bụ tinye ya na onweghị ike ịlụ ahụ demokrasi ọ na-eme alụ. Ọ ga na-ekwukere onye je prezidenti kịta mfe na ọtọ ndị Igbo. Onwe TV nọ na Naịjirịa na-akpọ ma kwụrụ na ahụ ya. Adị m eji atụ ọbịa kpọọ m. Ha chọrọ ime eji okwu akpọọ m. Nwawa m okwu agba. Etinye na TV onye ọbụla na-enene. Ọ ga viral mana ndị n'obodo Iran. Ọ nke a na-akpọ ya ahịa Bello, gọvanọ Kogi Benin na-awụ ahụ n'afọ n'afọ. Pụtara na Tuesday wee sị na o ji egwe Obasanjo na o ji egwe Buhari ya na-azọ prezidenti. Wee sị na ọ bụghị tọọnụ ndị Igbo na ndị North Central ejenugoro. Ndị Arise Rules wee kpọọ m na Wednesday. Ada akwụkwọ m ibe a na-achụ ya ga-ajụ m asị ka m participate na nwee interview a ga-eme m na by 1:30. Mfụra zite mmadụ. Ezute mmadụ. Enwee jụọ m sị na ebe nwoke a kwuru nya. Ọ sị ibe ndị ọha na eze na-ekwu n'ọtọrọ ndị Igbo na ọdabaha n'ọtọrọ ndị North Central. Ụlọ ọgụgụ tiri ibe awa nkwu. Wee kụzibere ya akwụkwọ. Ụlọ na-aka ọgbara okwu a na-eme ya live. Wee kụzibere ya akwụkwọ. Wee gwa ndị Naịjirịa maka ajụba m sị na asị na onweghị onye Igbo ga-awụ prezidenti. Nso na ọ bụrụ onwe onye Igbo ga-awụ prezidenti na mmadụ onwe onye Naịjirịa ọbụla ga-awụ prezidenti. Ndị Awụsa na-etinye gburu onwere mba dị na Naịjirịa ka ndị Igbo mara ibe ka ha gụọ akwụkwọ. Onwere ọ bụrụ na onwere ya awụ prezidenti Naịjirịa na ala Igbo kere onye ga-abụrụ Ọya Bello ga-awụ prezidenti onye anaghị akwụ ụgwọ ọnwa ka akwụkwọ ka ọ gụrụ. Ọ na nkwu na TV Naịjirịa niile bụ ya ụnụ afụrụ ya nkọsọ intaviu ka eme eme mgbe sọ na ụlọ onye Igbo abụrụ prezidenti mana Nnamdi Kanu onye ọ na-eji eweliri ya aka elu na ọ na-ekwu eziokwu ọnne a na-akwụkwado ya aka nwere ije Nnamdi Kanu ihe ọ na-ekwu maka ọdịmma ndị Igbo ọnụ na-ekwu wepụ na aka enwe n'ofe ka ọ hapụ ịwa aka mmadụ n'ofe ji Naịjirịa a na-emegbu mmadụ asị ya aka na chọm. Ọ bụrụ ihe bụ amahụ prezidenti ka ebe ga-eriziba ga-edobe ndị Naịjirịa ụlọ arapụrụ ndị Igbo ha ejewela onwe ha. Ọ dịbe m kwuru onye mmadụ na-ga-ekwu ya ịrụkwuo ha nọ ndị North Central were Russia kedu mmadụ na-ga-agbafe ya. Akọwalụ m Yahaya Bello na Ibrahim Babangida bụ onye Niger State na onye North Central na ọ chịrị Nigeria 8 years as military president na nke kọwuru onwe ya na ọ bara onwe ya military president ya president ka ọ zara iwesịrị ojegbu na ụbọchị president. Asọrọ Abaka as head of state ọkwa onye Niger State. Ọkọba niile bụ General Yakubu Gowon ọ chịrị 9 years. Ọ bụ onye Plateau, ọ bụrụ North Central uwe wee nwoke mee ya dị Nigeria amụrụ ya amụ ọ bụrụ na ọ mara ibe. Ọ ịsa ka esi eje o nwere ndị na-alụ ha coordinator n'ala Igbo ọpụta ndị Igbo eje na-alụ coordinator ọ ya onye aha win ya o je were appointment. Ekwuru m ya gwa Tambuwal agwara m Tambuwal na mmiri Tambuwal na ọ bụ ezigbo oyi m mana prezidenti ọ na-achị ịzọ ya azọ ya na Buhari bụ onye North West na ọ bụ onye Sokoto nwanne ga na-alịtuo ịba ịkwa ọ bụrụ sọ ụlọ nwe Naịjirịa
na ya olu gị mgbe Tinubu ba ụlọ Obasanjo to the president 8 years go Yoruba ka ọ bụ Osinbajo vice president 8 years ka ọ na-akwado ịnọ so ọ dịtụ ebe anyị ma bụrụ ndị ma mfe ọ bụrụ etu a ka esi emenụ so ọ ebe a ndị bụ isiokwu wee sị na ibe dị na na-akpọ m ka m pụta jee nọchite anya ndị Anambra Central ama maazị okwu ahụ na m ga-eme consultation mụ na ndị local gọọmenti na-emeti go na Satọde gara aga na pas resolution iwu ọhụrụ m azọrọ bụ akụwa mgbịrịgba na nna azọ ndị Anọcha wee sị ebe m ga-eje next Awka North ọ ka mụ na Igbakalụ awetinye ya tata ka ndị jọn Awka North ọ bụrụ nke na m na-azọ ọkwa mụrụ ụmụazị a na-azọ onye ga-eje nọchite anya ndị Central mgbe na-abịa kwuo okwu mmiri amagomụnụ na-abịa anwụcha anyị na-abịa ihe dị na n'ebe a kemgbe e rejistara APGA in 2002 ọmụ abụ ero ntu APGA ọmụ na wepụta sisi mgbe m ọmụ na-agba mbọ ka pati aka ihe hapụ ime ya ka ọ dịrị maka anyị rejistara maka ọdịmma ndị Igbo ebe a na-akpa nkịta nke a bụ nke anyị bụ na ọ dị ndụ ọ bụrụ na oge na-achọ igbu pati ya na mmechiri anya ha aka gbughị esisi mana ana m anọ n'akụkụ na-elezi anya osiri ike eji n'aka m tinye onwe m n'ọgbọ ọgụ aja akọdụ m akpa apụta m soro n'ụba ya nke ebele arọ gara aga ọ ga-edo n'anya na national chairman anyị kịta ọ mụ hand over to him oge ha kpadoro ya last year maka pịtịpịtị a na-akụ ike ebe niile a na-azọ nke onye abụ onye nke Dizemba nna amụ onye ọbụla amụ maka na nwa abụ a na-akpa APGA nwa anụnwa ọmụ ka ọ dị mkpa na ọ dị ndụ ama onye mụ na Ojukwu ji maka ya tara APGA afụ ka ndị Igbo nwee ọnụ okwu na Naịjirịa ọ na TV ka m gbapụtara oge m hụrụ wayo na Chibu ndị INEC ndị tọdọha na-akpịrị na TV Festus Okoye na APGA na-eso ụzọ na o nwere ihe nwaanyị mere mgbajebe ebe ahụ nwe onye gwara m na-agbaje na chanel ka afọ mụ ndị pati anyị wee na-agwa ha mwepụ aka enwe n'ofe ọghọ aka mmadụ o nwere ya stọp nwa bụ ịzọ elekshọn ahụ ka nụgbe mba na-eje anyị nụọ nke ahụ ọga ewepụta Umeoji na ndị otu ya ka jesiri nwe ya na-akpọ Jude Okeke ọ ya bụ chairman APGA ama m onye bụ Jude Okeke kedu ka m mebitere nọpụta n'ụmụnna gị ebe a na-arụ oke anyị ma onye obodo Diọkpara mara onye na-esote Diọkpara alọgụta onye abụghị obodo na-apụta gọba ibe dị na ụmụnna mgbe onye na TV chọrọ mama ya na-akpọ Jude Okeke na onye ori ee iwe na-apụ n'ọnụ na-afụ anwụrụ ọkụ uwe makata ebe ncha gba ọsọ enye na Berlin Kudu ga-eweta jọjimenti gụwa si na Jude Okeke chairman ntụ na nke wayo mụ na emegide ebe na TV makwa n'ime anị wee nọgide awezụtakwa pati anyị onye wee jide ochie onye bụ national chairman ojide ochie ejere m ka akwụwa m ụgwọ ọka ma nna ọ bụrụ na ha kwatue Victor Oye akwatue n'anyị niile ehe mgbọpụta ihe nụwa nụcha nke ahụ anụta nke ahụ mgbe anyị n'ọgbọ na kampen anyị nụrụ ya anụcha ya kedu ibe mere 19/21 ọnyanwa ọ soro n'okpọ m sị mbikọ na m ga-abụ collection agent pati olu na-eme anya abụgo collection agent APGA 5 times 2003 mụ collection agent Peter Obi 2010 as national chairman APGA mụ collection agent APGA na Peter Obi 2013 as national chairman mụ collection agent APGA na Wuri Obianọ 2017 mụ ọrụ collection agent APGA na Wuri Obianọ bụrụ DG campaign ya 2017 Soludo wee sị biko na m ga-alụkwudo atụya n'ike agwọ sị m lụkwuo nke a biko nọ m ga-anọ nwejere paspọt fotograf ma sọmit onye ga-eke sọmit wee meme ejent ibe eji ememe ejent bụ na iru dikere anyị mma nkọ na ọrịbe m na-ekwu
Okay, you may I win the election. Ordinary Kita, all my rights, democratic rights to contest for anything, and including Milibango. So Kita will run a message, and even my fool now. African Awka North, no Cholokan Zakuana come on Yagam to put again Zanya. It can get to other places. I told me the Polani Kavego, and when they go naked. I'm not going to take time. I come on the ward chairman, there's 20,000. More, come on there, 100,000. Every grammar. Even a man I'm making an emma. I got a junior Abiano. Can you be a Yasin? Oh, one of the House of Rep, who will not go. When I drag in the Kokunugo, why you make any movement about the Ndigbo? Take a pune. Ndile Japan Monibo. In Nigeria, Gamonibo. Senate Abro, everybody gave one. Everybody gave one. Every year, I'm not as well as on his radio. You will keep people who can be both to it. Every time skip walk, you know, Adama, it's no Maria. Makara stage, I want stage room. Ndị getting ntị bụ ndị nwere ike ụlọ ndị ọgbọ nna gị ndị na aga mekọtara ibe n'elu Senate kịta ogo ndị nọ ebe a 20 years ka apụbara apụ mana m nwetara 17 months asị mpụ aka ndị ọzọ jee dị eluzu kọwapụ onye nwere experience asị ka ndị ọzọ jee ọ bụrụ onye ka afụtara onye na-akpọ Senator James Manager may represent Delta South Senatorial Zone. Even over there, 20 years. On the other end of the Delta South. All because no one is on the Anambra. He came to the mad on Enugu State, Enugu West. I'm over 20 years. On the Anambra State, I say, I'm going over there. He gave me the He gave that meet people like Jeremiah Hussein on an Onurumu. About to auto name distinguished so now shout Okubesi leader Senator distinct Senator said is what we are going to do. Although Fele Abdullahi Adamu, former governor of Nasarawa State, Okunu Maria, Onamara Ronaldi, among the youngsters hesitant as Senate. Adamu Aliero, former governor of Kebbi State, on the Senate. Kwankwaso, Rabiu Kwankwaso, former governor of Kano State, on the Senate. All your people got confirmed, I even be EFCC, and say, I'm going to go here. Buka Ibrahim, former governor of Yobe State, on the Senate. George Akume, former governor of Benue State, on the Senate. Oh, come and call Yahaya Abdullahi. Yahaya Abdullahi, on the Senate, so, oh, they go foreign affairs. As ambassador for many years, Nata India copy of Bama. Oh, yeah, come my kind of jam. So, I even talk about your kind of woman. Now, then I say, I'm just senator, what even GM, I'm going to senator, and I'm not good enough. So, that's why you know, almost some of the air, and the next place, and that air 9 as a woman. Every day, every week, I run Golom. I never the Kuna, they go, Buzo. But I will tell you that no one I couldn't know Madam Millie. I am a crew, I am a crew of 60,000. I come out of Hamburg. Tell you what I get, man. I don't hate you on Friday, Galaga, or Bunakata. Onye Nkekadi. Onye Nkekadi mana onwe mkpa. Ọ bụ ịmara ebe ahụ ndị ji ụgwọ ada Chibo nke ọkadị 20,000 ahụ ọkadị ọkwa ọdị ozi. So ka ntinye Awka North ka anyị chọwa na ibe ga-abala anyị n'olu hapụ ibe dị temporary.
ibe abụ njakịrị kata na ama ụmụaka na-ekwu okwu ije sineti ọ kwesịrị inwe ambishọn mana ibe na-agwụ na ebe a na umefe ezuru ya ka a ghara isikwa na nke anyị mere n'oge gara aga ịkwazie na from pan to fire. So nwaanyị ka nsị ka ndị agwa unu na-ekwu unu n'okwu maka ụmụ ebe ọzọ m ga-eje dọka na tekene m unu ọ bụrụ na anyị kwucha taa unu sị m gaba n'iru ga-eza mbọsị ntakụ na gịnị na owere nchi aka ga-adọka bifo asị m ka m na-eje mma akpọ unu tụ na ife a na akọnzọstago m na m ga-eje ma ọ na m eje ọ bụrụ na m ga-eje ya baa n'ọrụ dị na ya ọ bụrụ na ego kọmatịrị ha ga-eme eji eje ebiri ebiri ama ụmụaka na-abịa nke a ndị ndụ ibe mma ife dị na ya emepe m anya na-eneba emebie ibe anyị na-eme amụha m ekwe ka o mee ekele m unu Ebe na-aka Ohamadike APGA nke ọzọ m ga-eji mechi okwu a bụ na Igbakigba ekwugo ihe ọ bụrụ na gọvanọ ka mmadụ chọrọ ịbụ isi n'iji ego ọ na-eme ọrụ ahụ na-akwado gị ọmụ abụ onye ize Endorsed Soludo Mee 2nd last year na be m akpọ m oku wee gwa ndị be anyị na onye a ga-alụnwu ọrụ a sikwuru ya n'azụ ọ ga-alụnwu ọrụ a na agwa ndị mmadụ na ndị mmadụ ga-ekwe ka a sọpọtụ anya o nwere ndị nara ji ego ndị a ji ego bụ ọgalụ ọ bụghị ego ka e na-eme onwere onye Soludo nyere ego ebe a onye ndị Awka North ọ na-ekwu ihe ọ ga-alụ odo ewu na ọka ya na onye abịa na ọkacha ndị ọzọ mma ọ dị same thing so mere m expect ka anyị chọrọ ego m ga-eke aka m ndị a mma ọ bụghị ekwu ya ọ bụ abụgharị ntị ma onye ọbụla ntị mana nke m ga-eke bụ ego ya aba uru na ihe m na-ekwu ihe m ga-enye unu ego ga-aba uru a na-enye unu ego ga-aba uru mana ebe ka mkpa bụ nnọchite anya nwanne ekwu okwu ya ka o wee dịrị anyị niile mma n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Soludo nọ n'ọka ebe a onwe sinetọ na Abuja National Assembly Election a na-emecha Anambra atụkọrọ onye gọvanọ were ndị kọrọ ndị PDP ọ dị awọk na so kịta anyị tigoro Soludo anyị ga-eji APGA gbaa ya okirikiri na Anambra steeti niile senators niile ga-abụ APGA House of Rep niile ga-abụ APGA niile ga-abụ APGA eme nye ịma na o delugo ọ na-ekwu okwu esie ike na abịa ọ nyere nchọkụ na otu ikwu n'efuru na-eme ma na anyị nche ga-ayịkọ ọnụ wee na-eme ka o wee daba daalụ n'ụlọ Tochukwu nwachiri mara amasị ọka eme wee bụgwa dike na ọbụ na ọbọsị oge eze achọrọ dike Ohamadike Ndigbo na Chefelugbo distinguished Senator of the Federal Republic of Nigeria, our leader, Awka North. Kokoroko Yevucha Senator kwuru na adara campaign wee kwuo etu esi na-ahị ya na Awka North ka aja taa ka amalile Awka North na-ekwu Awka North sokwu bịa n'ebe ahụ eje mana nke ị na-eje nnukwu gọọmenti nnukwu nwa ka nnukwu n'onula ọ magburu onwe ya with ihe niile ime that made you to deserve the approbation of all good men and a man of profound courage and political icon. So Awka North na ebe a wee na-asị mere ejikwu ọkụta okwu maka onye isi ala ọcha
mgbe ikwu na onye isi ọnọcha enye scholarship ọmụ nwetara ngene ọmụ nyere alịa so ọlụmụ state money to ihe ndị ọzọ anyị kwuru so ebe isi na ịchọ ka ilu onye Awka North ma na-akwete APGA is our choice. Oh yes, is our choice. Ohamadike is our choice. Victory is our choice. Oh yes, is our choice. Amen. Is our choice. Ohamadike is our choice. Victory is our choice. Amen. Is our choice. Oh yes, is our choice. Ohamadike is our choice. Victory is our choice. Amen. Is our choice. Amen. Is our choice. Ohamadike is our choice. Victory is our choice. APGA. Ohamadike na-emelu ọkọtụrụ anyị nwe na ọnwa anyị na-ekwu na anyị ga-emekwu. Oyibo si that the taste of the pudding lies in the eating. So Ohamadike will concur. Powers conferred on me. Ohamadike is not Chiete. Awe sabi aju. Ndị igwe nọ n'ebe a sị m sị ha na ọ bụrụ ọna Chiete na anyị ga-asị ya ebe a. Mgbe m na-ekwu okwu mbụ ka m sị ihe ụkọchukwu na-ajụ ma ụfọdụ na-ajụ onye na-agba akwụkwọ. Ị kwetere n'onye a mana ndụ mana ọnwụ otu na nke a ihe ekwetara. Nke a bụ ihe anyị chọrọ ọkwa ya. Ndị igwe, ndị PG, ndị nwe Awka North, ndị ọzọ anyị na-emekwa anyị nwa bụ ndị Awka North. Anyị kwuru na ọgwa nke anyị kwuchire nwunye tinyere aka enwe ebepụ ya. Mmadụ ama tinyezula anyị aka enwe n'ihe ọbụla anyị decide n'Awka North. Ikwu anyị kwue nke anyị mee ihe etu anyị chọrọ iso eme ya. Anyị emeghị ihe na mitin ebe a kwụọ mkpọ. Awka North wee sị na ị ga-eje Senate. Ndị anọchite anya anyị na obere nke i mere egosiwa anyị ibe nke ka ya eme. Anyị na-asa gị akịta nkwụcha kịta nye ndị igwe bagba anya ụfọ. Onye ka ndị igwe ji bịa ebe a today. Bada abịa ya bụrụ onye politiks. Onye jiri ego onye wetara ya na-enye ndị mmadụ n'ego ọra ka ọ na-eweta onye ọra eri ọra eziokwu. Ihe anyị chọrọ bụ nnọchite anya ọ bụrụ onye nwute ọbụrụ ebe anyị ruo ibego n'elu oche ntụsi onye ahụ jem n'ụzọ mbepịa isi I'm telling you. Ibe Awka North na-ekwu bụ na ọ ga-eje. Ohamadike ị ga-eje. Ị ga-eje. Your Majesty, ndị igwe unu ga-aga ka unu gba akwụkwọ ọgụ. Kamakụọ ya nkọ. APGA biko anyị niile esi gbawa okwu nje ewepụta okwu dị mkpa okwu ya eji mele ife eweli emele ife anyị anụgo nri dị anyị n'ọnụ Ohamadike ntị ka eji anụ ife ara ebu ebu n'isi o wee kwuo na ọ chọrọ ka ọ nụrụ ndị Awka North. Mgbe kwụla ọtọ dịka Right Honorable Boniface Okonkwo nwere I'm 8 years member of Anambra State House of Assembly. Yes. Okay, one. Where I move motion now for Awka North. Now you are under Awka North not today. February 2022. When I who now you who Ohamadike n'eziokwu na mbọsị a ga-ekwu na Anambra State na iso tiekwu ebe ya na isi agaba n'iru na Senate
na 2023 maka na ya kwụ ya n'azụ 100%. Ana m eme that motion nkịta maka na ọkwụkwọ ka m na-egwu Ohamadike na ndị Awka North ekwujigo kwuo kwubi ya si gawa n'iru na isoro na ndị Igbo ekelekwa m Ohamadike. Abụ m ọta ebe a dịka onye representịgoro Awka North na House of Assembly. Honorable Rebecca Nwata Udoji Paragon. I stand here to second the motion ably made by the ranking member of the House, my predecessor, Honorable Boniface Okonkwo. I hereby stand to second the motion. I stand to second it. Look at the motion, say the eyes have it. APGA, APGA, Amanuke apụta. Anyị anaghị ekwu karịa ihe ndị ọzọ kwuru. Kama ndị Igbo Awka North na-akpọku ihe niile Chineke kere na Awka North. Ọ Chineke kere ọ bụ ofe mmiri wee ka aja na ọ bụ ofe mmiri, wee ka Amanuke wee ka aja na Amanuke, wee ka ubene wee ka aja na ubene, ka achala ka aja na achala, ka orum isu anọcha ama mgbapụ eberebe na aja niile dị ebe ahụ na amansi. Anyị wee jiri ikike Chineke nyere anyị asị ndị Igwe na Awka North wee na-asị gị nwa m nwaanyị anyị si gị gawa nke ọzọ. Anyị wee sịkwa na nke a na iyi eje na ada ojije anyị na-eje anyị achọghị ka isi nọ maka ọ bụ na isi na iyi eje anyị abịawa na be gị badas wee agụ izu Igbo wee si na iyi eje ma ntụdee omego gị n'anya. Ndị enyi gị niile na ndị niile iwere na Awka North na ndị Igwe na ndị PG nyere gị ọpa wee sị gị je na tụdo anya anyị na nnukwu ụlọ omebe iwu a na-akpọ Senate na Abuja. Karigo Ohamadike Ndigbo APGA APGA Kokoronko Buko ndị anyị daalụ nne ana m ekene unu wee nụ aka nụ maka onye asị adị anyị jee ije ọ na-ekene ndị ziri ezi. Onye Awka North onye eze daalụnụ. Ọ dị ụka anyị na-adị maka ama na ndị Awka North kwuo na Awka North kwuo na ekwugo ekwuru na ihe ndị abụkọ na n'ime na-ekwu ndị pati ebe na kịta abụọ ọrụ ọrụ ndị ọrụ dịrị. Ọ bụrụ na njecha ndị nke ọzọ nwe nọ na-amụghị ebe unu kwuru anyị azọ ọrụ dụziere unu ọ ndị pati ga-ebu ụzọ tụọ akwụkwọ wepụtara n'ọrịa anyị wee ndị chọwazie ndị ọhaneze ndị atụ vootu. Ọ kọnzọteshọn ka m bịa ebigo na mbụ zite ibe unu ga-eri the people's senator, the senator of the youth, Ohamadike Ndigbo, want to develop my sea. Igbakigba. I'm good at just Umeh OFR. high tension
decision whether to run or not to run. But you can see that if I say I will not run, they will be disappointed from their expressions and solidarity. So we'll keep going on. In the non-distant time, we'll be able to put everything together and make a statement in this regard. Okay, today we all know that APGA is still in the power in Anambra State. How do you think having APGA senators, House of Rep members, and House of Assembly members all happen in Anambra? I made it in my speech here that Anambra have always voted an APGA person to be governor, and this time around we shall resist all temptations to allow any position to slip away. We are going to fight to get the 3 senatorial seats, the 11 House of Representatives seats in the National Assembly, and 30 seats in the House of Assembly. That is what Professor Soludo will need to be able to function optimally in driving his vision for Anambra State. So he needs to have a complete team. And when you have a complete team, the synergy will be there. We will be able to work together to ensure that he succeeds with his programs. That's it. We don't want to try what has been happening before. We have some members of House of Rep APGA, we have PDP, we have all manners of people. So this time we have to do it the way our people say it. We have to elect APGA people. Let them give APGA the opportunity to be firm control of Anambra State. And the ones who have been doing will be meeting their targets. And if we are complete now, they will see something that is superlative. Thank you so much. Ohamadike Ndigbo niile Igbo Babilelu Ohamadike Ndigbo niile hopefully we don't make a lot of Homa wee recognize anya obi awole we tupu Ohamadike Ndigbo niile ọ na-eme mma onye dị mma na-eme mma onye kwuru nwere iwe na-eme ata maka na ebe nwata na-ebe akwa na-alụ aka ọ bụ na